Adenigwe anyụkọma mmiri ọnụ ọ bụ ụfụfụ ndị ka mbe ndị Chineke jiri gozie obodo ndị ejiri chụọ ala Igbo mma odogwu karịrị odogwu a naghị ahapụ isi okwe ndị ọma ọnụ ga-adị ndị chiri echichi eji aga mba ndị ochie dike isi ọhụrụ akpọrọ obodo Soneto eze gburugburu okenụ ndị ọrụ asọliwe nsọliwe ndị ọrụ asọliwe nsọliwe ndị ọrụ asọliwe nsọliwe ọ na-afụgọnụ n'egwu anyị pụrụ iche anyị ga-agbabalị ndị nwe obodo anyị ga-agbalite ndị nwe obodo obodo eji aba aka obodo na-anọ na nkịtị ọ na-awụgọnụ n'egwu anyị abụghị otu ọ na-awụgọnụ n'egwu anyị abụghị otu ọ na-awụgọnụ n'egwu anyị pụrụ iche egwu anyị bụ ebe ọgwụ Igbo na-elele ụmụ Igbo gbara egwu ndị ọrụ anyị gbara egwu ụmụ Igbo gbara egwu ndị ọrụ anyị gbara egwu ụmụ Igbo gbara egwu ndị ọrụ anyị gbara egwu ewukwala si egwu anyị abụghị otu ndị ọrụ anyị ndị odogwu odogwu ije anyị abịalitego obodo ekwelugo Olu Regional Assembly ụra ije nọnọze tiwele nkwa okilikili ka na-abụ ugose anaghị elu atụrụ aja ga ahụ udele amalaghị ife mere na be ndị mmụọ ebe nwunye lụtiri nwunye ala anyị ga-agbabalị ndị nwe obodo anyị ga-agbalite ndị nwe obodo obodo eji aba aka obodo na-anọ na nkịtị obodo na-anọ n'efu obodo na-anọ n'efu enwere ndị Chukwu jiri gozie obodo enwere ndị Chukwu bara obodo n'aka a na-enwe obodo a na-anọ na nkịtị obodo ebelugo ndị Chukwu mere eze ndị Chukwu chọrọ mma ndị na-achọrọ agụrụ akwụkwọ mgbakiriri Olu Regional Assembly kedu maka anụ a medical mission olu nwa na-emere ndị ọlụ
ụfụfụ ndị ka mbe ndị Chineke jiri gozie obodo ndị ejiri chọọ ala Igbo mma odogwu karịrị odogwu a naghị ahapụ isi okwe ndị ọma ọnụ ga-abịa ndị chiri echichi ndị eji aga mba ndị ochie dike isi ọhụrụ wakpọrọ obodo Soneto eze gburugburu Belugo